Ele list always take la naka ndụ mbọ. Wepụta ejeji mele ma mara ma ọkwa ihe ga-ekwe m omume. Nwunye nọ na ya. Oh. Ebe Awode ko wepụta ka ihe aka kọwara bụ n'okpuru ahụ. ele chere gwa ahụra m ya. Eli sign. Ka ịfọ ọkara n'okpuru ara. Awode ekwe mwepụta asọ ode ekwe si ji ngwa ma ọwụọ ihe nyapade nga ga nyapụta ya ga ejeji. Ma ejeji na agaje m confession. Lisa anyị ejihanne. Ojihanne. Maybe the bandit can dente, I'm not going to have dente. G 166 tuber of yam. As 166 tuber of yam. Ojihanne. Tobaccos. Ya won't go on. Tobaccos, oh. 20 awa ọgụ n'ugwu nga 20 ọgụ ai fọmpe chewu oke eke kwadile ihe ọjọọ cigarette kende youth cigarette oyi apụla 16 carton kende youth Siga 16 carton eji esi ofe Buko dokwa eti kwulonu na akue eti dukwulonu iruka aram na made ye ke ye nga abo yo ga awu 16 nga abo nyere go nno onyere go nno yo ga awu nna me ele ye ji bie nga abo ka ji gi no ga epege ko 16 carton le ko ma gwakwa gi ndị youth anyu youth munumu ki bebe se ha siga se ha enwere to ji eme gara gbugbu ahụ mo siga n'ime imekwasu siga wo ihe nwa agbọghọ ọbụla nọ n'ụlọ anyị gara ịlụ di ma itinye siga onye na-eji alụ n'anyị ha ṅụwa nnọọ ma ọ bụ ha na-aṅụda anwụ ya wụ igbo ya ṅụwa nnọọ ha were ṅụpere gị ụzọ ya wụ ihe gị ruo nga ji gị ịkpọpụ ọka gị enye gị nso maka ọwụ ụta ka akpọwara ọkụ ịkpọpụ ma ndị na-akpọ mkpụrụ obi ha ọkụ mana ebe nga anyị kpọpee stovu anyị ọkụ ha na sigaret etikwala ọnụ ugbu a ka anyị gaa n'ihu Stella pomade grapụla Stella pomade 10 carton grapụla ewo chai Igbo kwa mam Holland 80 piece ojihanne ntarika 72 ntarika kero kwa mam mpa o ezi na ama aba echewu kwa aba uziri ni shi amma mwe kale de kompa mwe Bundle zinc. Onye mere isi kweke 10 bundle zinc. Ka itoolu na ngaji ego. Ọrụ m ezigbo mkpa. Ị marala so mpam. Ha na-anya ọgwụ ngworo. Eburu kọnkịrị, eburu cement. Yeshi n'ụlọ anyị ga ya gawa ugwu Hausa. Yeshi n'ugwu Hausa yeshi elapụta aṅara, yeshi aṅara eti elekwu isi weke. Yeshi isi weke ya pụta nkwere, yeshi nkwere ya pụta ụmụaka. From ụmụaka yeshi ngwa lekwu muduru ekwe. Nsukutu Imo steeti niile mpam na-aga ndị ama offload kọnkịrị ma cement. Ebele ọrụ mkpa. Amara ihe etitere ya anya. Isiokwu ga-awụrụzie gị nke m. Ya ole ihe na-achị ịkọwa. Ekwule m na mbụ sị nna m ha wụọ ọnya gwongworo ahụ na ọnya ekudo aja na mmiri ọwụ a ga-asụrụ ya otu gwongworo otu isi 41 ụfọdụ 419 ka sụ 911 chere 911 a ga-azụrụ nna gị moto zọla nne gị igbe
ndụ mbụ gbara moto ejikwa ha gwongworo hotel kwụkọ ezinụlọ ọnụ ka nga ekwuru akị kwụlago ọnụ n'ihe ọ bụ isi ihe kwa alụ ọnụ la one times gwa m ụka mazịrị na ga-agasị gị ka aga n'otu eri kọwa msụcha ihe na-akpọga m naanị gị ka a ga-akpọga m ụmụ agbọghọ isii nwa bụ usu alụmanya ka nyekwara m gị ka ọkụ ụmụanya gịnị ụmụanya aka si nyekwara m gị ka ọkụ ụmụanya aka ala ọbara bakwa gị ka ji akwụ ala ụmụ okorokoro n'ọkwa otel chekwala gị otel fụọ gị otel fọji sandụ gị oyi ibira bịa wetara m ledi nwa m ọcha dị otel m na-emere ebere ịmakwasị awa out of pitis ka m jiri sị mama na-ejire ma mmadụ ha ga-emechata asa owu godliness nọ m n'elu he m ga-agwa gị n'ehihie iwu godliness awụ m godliness onwere ndị iriri m makwasị yiri kpakịrịcha apụ ị na-acharịkwara m n'ọdụ kpara na-acharị m n'ọdụ kpara gị gbagada gị ị ga-alụ di anyị a ga-azụrụ nne gị eri mmiri a ga-azụrụ ndị bọrọ eji siga alụ ọnụ nwa agbọghọbịa iwu onye godliness gị na-ekwu okwu siga na igbo ezinụlọ igbo ihe iwu anti igbo nwa agbọghọbịa bahom onye ukwu nnu ihe niile gajisara na onwe gị oyi n'ala m ihe m wụ nwandị adị eli gị ọgwụ ọnwa mkpị ka nwe iwe agbụrụ egwu mesi ụkwụ gị agaghị oge were akwụna ịwụ high lord. I am not a high lord. Gịnị ka ịwụ low lord? I am not a high lord. Ịwụ low lord. I won't die leader. Yes. Die gịnị? As I won't die leader. Lani, I got that game, sir. Oh, I won't carry. No references. No references. You were the cult leaders. More occultic leaders. 1-1. That's our leader. The cult leaders, occultic leader. Leaders.